Ụlọọrụ Anambra Broadcasting Service ABS achịkọbago nnukwute ọgbakọ ekpere asọghị ụka onye na-eje iji were ihe dum gbasara ya bụ ụlọọrụ wee hafee n'aka Chineke. Ya bụ nnukwute ọgbakọ ekpere achịkọbara bụ nke Sachido Obidegwu bụ onye isi ụlọọrụ ABS na ndị isi ụlọọrụ a nọgasị n'etiti ya, nke ndị nọ n'isi ya gụnyere Reverend Father Ọkammụta Bonacristus Umeogu, Evangelist Boniface Nwabuko na Reverend Chukwudi Nwachukwu. Ka Kenechukwu Chukwudi kọrọ gị etu ekpere ahụ si wee gaa. Eji abụ inye Chineke ekele nke ndị egwu bụrụ wee malite ya bụ ọgbakọ. Onye direktọ nke ABS bụkwa onye chịkọbara ya bụ ekpere, Sachido, kwuru na ọ dị mma ka mmadụ were Chineke wee buru ụzọ n'ihe niile ọ na-eme, nke gọọmenti Anambra bidogoro site na ị na-ekpe ekpere kwa izu ụka n'obi gọọmenti dị n'Awka, nke ndị ụka dị iche iche na-ekpe. O kwuru na ABS bụ ụlọ ọrụ na-agbasi mbọ ike ka ha nwee ike wee na-arụpụta ọrụ dị mma, bụkwara ọrụ bụ ejiamatụ. Dịka ọ na-ekwu okwu, Reverend Father Umeogu kwuru na ọ dị mma ka ndị ụka Kraịst fee Chineke n'ime mmụọ na eziokwu ma mekwe ka ọ bụrụ ya bụ mgbọrọgwụ nke ndụ ha, nke o kwuru na ọ ga-eme ka ọṅụ na agamniru bata n'ime ndụ ha. O kwuru na ABS ga-aga n'iru site n'ọchịchị nke ndị ọhụrụ ewere wee kpọkuo ndị na-arụ ọrụ na ABS ka ha gbaa mbọ na-ekpesi ekpere ike mgbe ọbụla. Ka ọ na-ekwukwa okwu, Evangelist Boniface Nwabuko, onye bụkwa onye duru na ekpere ahụ, kọwara na ndị mmadụ kwesịrị ka ha butuo onwe ha na ebe Chineke nọ wee yọọ ọnya maka amara na ntụziaka na ndụ ha. Ọ kpọkwukwere ndị ọrụ ABS ka ha gbaa mbọ wezuga onwe ha site n'ajọ ihe. Ọtụtụ ndị ọrụ ABS ndị gụnyere onye isi administration Lady Tina Ekenta ya na Maazị Jude Mascot Obiagwu ka ha na-ekwu okwu kwenyesiri ike na ya bụ ekpere ga-eme ka agamniru batawanye n'ụlọ ọrụ ABS. Onye direktọ nke News na Current Affairs bụ Maazị Gabe Okparaeze ya nakwa onye direktọ nke program Oriakụ Nneka Ekwunife na ọtụtụ ndị ọzọ bụkwa ndị bịara ya bụ ekpere.